azụmahịa m bụ ejiji na design. Ọ na-enye aka na ihe gbasara cultural aspect of Nigeria, ịhụ na ọ na-ewulite ihe gbasara omenala anyị. Anyị na-eyiwe ndị mmadụ akwa, olekwana otu anyị si eyi ha akwa. Ọtụtụ ndị mmadụ na-abata ebe a, ha na-ewe styles ha abata, ha na-eweta size ha, anyị eyiwe ha akwa otu ha si chọọ. Ebe ọbụla ha gara, ha na-egosi aka ọrụ anyị. Ihe a na-egosi na ihe a bụ ihe anyị na-eme. Ọ na-enyekwa aka na-enye ọrụ n'obodo Nigeria, na-enye ndị mmadụ ọrụ. Ọ bụrụ na anyị amụghị ka esi eme design, a ga-eso na ndị na-enweghị ọrụ n'obodo anyị bụ Nigeria. And nke a ga-adị mma n'iwulite obodo anyị bụ Nigeria. Anyị ọ ndị na-eme fashion design, anyị sị ka anyị na-akpọbata ndị mmadụ iji nye aka. Anyị na-enye ndị mmadụ aka, bụ ndị chọrọ ịrụ ọrụ ebe a, bụ ndị chọrọ inyere anyị aka ịhụ na anyị wulitere design anyị na ihe ndị ọzọ anyị na-eme. Ihe a na-enye aka ị na-ewulite obodo Nigeria. Owu ndị dị iche iche bụ nke na-emetụta azụmahịa iwu, ọnụ ahịa ihe ndị anyị na-eji arụ ọrụ, materials ndị anyị na-eji arụ ọrụ, ọnụ ya dị elu. Anyị chọrọ ị na-enweta ya ebe ọ dị ọnụ ala. Ihe anyị na-enweta bụ ọnụ ala na-adịla ihe ruo 200%. Nke a na-emetụta anyị. Ndị na-azụ anya ha bụ customers, ha na-ekwukwu okwu maka na ha na-eche ka nye ha price anyị na-enyebu ha mbụ, mana ugbu a anyị agaghị eme ya. Anyị agaghị enweta uru n'ime ya ma anyị agaghị eme. Ndị na-azụ anya ahịa na-complain, anyị nwakwa n'onwe na-complain. Ihe ọzọ na-emetụtakwa anyị bụ ibubata ahịa n'obodo anyị bụ Nigeria. Iwu iji ibubata ahịa n'obodo anyị bụ Nigeria bụzi nke tara akpụ. Materials ndị ahụ a na-abatazi, ya mezi creativity ya ga na-anọzide ya. Mgbe mbụ anyị na-enweta ọtụtụ fabrics anyị ji arụ ọrụ, mana ugbu a anyị nwere ike use ihe anyị hụrụ. M ga-achọka yọọ gọọmenti ka ha wetuta iwu ndị dị na ibubata ahịa obodo anyị bụ Nigeria. M ga-achọkwa ka gọọmenti lekwa anya na ihe gbasara fuel, ka ha gbalịsịa wedata ọnụ ala mmanụ ụgbọala, maka na ihe gbasara ya bụ nke na-esokwa emetụta ya. Maka na ọtụtụ ndị na-ebubata ihe gasị mmanụ ụgbọala dị ọnụ, ma na-eji etinye ego n'ime ya. Ihe ọzọ bụkwa ọkụ. Iweta ọkụ n'obodo anyị bụ Nigeria na-emetụtakwa anyị, maka na anyị na-eji machines ndị anyị na-eji arụ ọrụ. Anyị na-eji manual machines mgbe anyị na-enweghị ọkụ. And manual machine a na-eme ka ọrụ ya na-aga ọsịsọ, na-eme ya ka ọ na-aga ọfụma. Mana ọwụ na-ewere ọkụ, ị ga-ahụ ọtụtụ ihe dị iche iche bụ nke anyị ga-emepụta. Na ihe ọzọ gbasakwara ego ndị anyị na-akwụ, ọ dị ọnụ elu. A chọrọ ka gọọmenti leba anya na nke akwa, ka ha hụ nye ya, ka ahụ na elebara ụmụ ihe ndị anya, ka ahụ na ha nyere anyị aka, ka ọ bụkwa na biznes anyị ga na-aga ọfụma. Nigeria ọhụrụ m chọrọ ịhụ, obi na-atọ m ụtọ maka na m na-ahụta Nigeria ebe a ga-enwe ọkụ eletrik mgbe ọbụla. Nigeria ebe ọ ga-awụ aga enwe ụkọ mmanụ ụgbọala, aga enwe ọnụego mmanụ ụgbọala dị elu. Nigeria ga-awụ ibubata ahịa obodo anyị bụ Nigeria. Eweziokwu a ga-eregulate ya, mana importations ga-adị free. M na-ahụ Nigeria ebe ndị ntorobịa ga-abụ ndị bara uru n'obodo. Ndị ọchịchị ga-etinyekwanụ ndị ntorobịa na ihe ọbụla ha na-eme, ka ha na-ahụkwa n'otu ha si eme ya. M na-ahụta Nigeria ebe ihe niile ga-adị ọnụ ala in the sense that ego ị na-akwụ, ego ị akwụ ga-awụ ofu ihe bụ ihe ị na-azụta. M na-ahụta Nigeria a ga-awụ ebe ndị ntorobịa niile ga-enweta ọrụ. Nnekwu ha niile ga-enweta ọrụ, a ga-enwezi enweghị ọrụ n'obodo anyị bụ Nigeria. Nigeria ga-awụ ebe ị ga na-agarị na ụzọ ga-atụ gị na ewe ndị chọrọ izugo ohi. Nigeria ebe a ga-enwe corruption, a ga-enwe ịlụ ọgụ na ihe ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Nigeria obi ụtọ, Nigeria toro eto. Eziokwu, Nigerian youth ga-eme kili difference na gọọmenti to an extent. Eziokwu, ụfọdụ ndị Nigeria youth bụ ndị ntorobịa nwere potentials n'ime ha, nwere impact ha chọrọ iweta. Ha ga-ewetable contributions. Ihe ha nwere inye obodo anyị bụ Nigeria bụ ọpụrụ iche. Eweziokwu na ị na-akpọ ndị ntorobịa nwere ngalaba dị iche iche. Enwere ngalaba ndị umengwụ, nwekwa ndị chọrọ ime ka ihe gaa mma. Ndị youth na-ekwu okwu ya wụ youth
ndị nwere ọnụ n'ọkụ, ndị nwere ihe ha chọrọ inye obodo, ndị nwere mgbanwe, ezigbo mgbanwe ha ga-ebute. Ọ bụghị ndị chọrọ ka ha nọrọ ebe ahụ maka na ha chọrọ ịnọ ebe ahụ ka anya ukwu maka their own selfishness. Na-ekwu ndị ntorobịa ma ihe a na-eme, ndị ma nke ọnụ nyere, ndị na-ekwụwa aka ha ọtọ, ndị na-eme ikpe ziri ezi, ndị na-ekwu eziokwu. Ihe ndị ntorobịa m na-ekwu n'ime ya. N'otu m si chee, ndị ntorobịa ndị dị otu a bụ ndị ga-eme wepụta mgbanwe na ndọrọndọrọ ọchịchị obodo na Naịjirịa. Aha m bụ Adekpeju Johnson, awụ m CEO n'ebe m na-arụ ọrụ, akwụ m chim ebe ndị ntorobịa Naịjirịa nọ.